tata ọ na-eme na uru Ụmụdini Nnewi ka ya bụ ọmarịcha mmemme na-eme n'ụbọchị tata mụwa Ọgazi Amaka wee kwuo na mma bịa ka ndekwa mee ndị na-esonye m obi aṅụrị ka mme ndị na-esonye m obi aṅụrị ka ngosi ụwa na omenala ndị ya dụrụ ha na omenala be anyị ga-anakwa na anyị ka nọkwa ka na-enwekwa ihe omenala ana m ekene ezi ọyị nwoke na-asị ya daalụnụ hinne nọife kwuru ka a na-eme na ndị nke nọife kwuru ka a na-eme anyị gara n'uru Ụmụdini ife ọwụ ọ ga nwa nsi obu ọta na na-esi okwu ife ọwụ ife kwuru ka a na-eme taata ọ dụrụ mere Ụmụdini ebe anyị nọ wee na-egosi ihe onyonyo anyị nke ụbọchị taa maka ndị amara ebe anyị nọ ọ n'uru na Nnewi anyị nọ na mmemme mmepe obi ụmụ odogwu uru Ụmụdini Nnewi mmepe obi ụmụ mmepe obi anyị ka nọ na uru Ụmụdini Nnewi ọ bụ na-eme tata maka ndị na-amarọ ị ga-esonye ya na wa YouTube omenala Igbo Ọgazi Amaka ga-esonye anyị na wa Facebook omenala Igbo Ọgazi Amaka maka ndị na-amarọ ebe ndị anyị nọgasị anyị na-emekwa ife pụkwara iche na awa peji awa YouTube peji ibe dị iche na-eme ebe ahụ ijekwa na awa YouTube peji omenala Igbo Ọgazi Amaka ị ga-afụkwa ọmarịcha ife onyonyo pụkwa iche anyị na-eme ebe ahụ
azụ ka mọ anyị gwa ndị na-ebido ihe na-abụ ife ha niile na-apụ iche obi ụmụ odogwu Nnewi onye bụ ọmarịcha obi dị mkpa arụsiri ya ike ife kwuru ka a na-eme otu a ka a na-enwe sitozike obi awụrụ sọ mma ịbata n'obi ọgụ ọha agụụ ịnọ n'ezi anya onye ya abụnye nwa ọmarịcha obi a na-ekwu ife ife kwuru ka a na-eme nenenu nyanwa obi nyanwa ọmarịcha obi obi akpachapụrụ anya ewepụtara aka were rụọ onye nwa ọmarịcha obi dị ife ọ mmepe nyanwa obi ka anyị nọ n'ụbọchị taata ọgọlọdọ anyị akpọkọ ndị ụmụ ochi ọ na-abata mmadụ nke na-ebuka ụmụ ochi na mkpado dee maka mmachi ka esi mma dee maka mmachi ka esi mma dee maka mmachi ka esi mma ọhụrụ na ike happy new year ọmarịcha mma nke a na-eme ọbụrụ izu ọ dị izu were fụọ ụmụaka anyị na-anabatazi enyi ụmụ ojii ezi ọfịa ndị ụmụ ojii na-abata n'ezi anya ọnụ ya bụ ezi ọfịa ndị ụmụ ojii ka ọ na-abata ezi ọfịa ụmụ ojii ọnya na-abata ezi ọfịa ụmụ ojii ezi ọfịa ụmụ ama nnọọ ọsụmalenyi zọrọ aga ama nnọọ ya na-abata ya bụ ndị ụmụ ochi ọsụmalenyi zọrọ agụ anyị kenelere asịrị nnọọ were nwa ya ndị oge ya chịpụ anyị kele nwanne ya nwoke nwanne na-eberi nne beri na-ekele nụnụ ọsụmalenyi zọrọ agụ from ụmụ ochi anyị kele asịba nnọọ
Chief, I can do ahí que no lo hace el tono. Ya que no te malo. Me Bobby. Huh? I know.
obere oge anyị anabataba agụ obi unu gaba agụ obi unu ka anyị na-akwado onye na-abataba agụ obi unu obere oge anyị anabata agụ obi agụ obi unu agụ obi unu anyị na-akwado na mbata
agụ oge na-erute ego na mmepe obi ka anyị nọ na Ụmụdịnụ ka anyị nọ anọ m ọrụ ife kwuru ka anyị na-eme obi Ụmụodogwu ka anyị ka nọ na ya n'Ụmụdịnụ Nnewi maka ndị na-amara ebe anyị nọ na mmepe obi ụlọ na-ebi anya nkakwụ ịnyaba ịchọ ka ata ede ịchọ ka ata akpụ nkakwụ ịnyaba onye chọọ ọfụ n'anya a na-ata ya laịf ọ bụrụ ile ife kwuru ka a na-eme onye chọọ ka ọkwụ nkakwụ ịnyaba onye chọọ ka ọfụ n'anya nkakwụ ịnyaba ya nọ n'ọgbọ ọgbọ na-ede ndụ akpụ ndụ ka a na-ata ọ bụghị ile a sịrị ọ bụrụ na ị were ọgwụ obi aka ịta ede ndụ n'ọnụ ka afụ nke a bụrụ the more you look to less you see all life and direct ọha the more you look to less you see ibe a na-eme life onye esiri nwere ọgwụ ịdeka ihe ga-ede ka ị were ka ịta n'ọnụ ka ị nene ọ kawa ọgazi amaka
Akakwa Ịnyaba onye na-abata esiri were ọgwụ ịbịa ka iwere ede ndụ ka ịta
ndedele ha nke onye kiri na zelu omenala ya dị ụka ya dị omenala Igbo ka anyị na-eme ife anyị nọ na-ewu omenala Igbo anyị ga na-egosi njirimara anyị njirimara ndị Igbo mmemme ịgba mmọnwụ na mmemme ịgba nkwụ nwaanyị na mmemme akwamozu ife eji mara ndị Igbo anyị ga na-egosi ya na omenala Igbo na-egosi ya na Amazing Love ihe enweta anyị na YouTube by omenala Igbo by Ọgazi Amaka ihe enwetakwa anyị na Facebook by omenala Igbo by Ọgazi Amaka anyị nọkwa na Amazing Love live ife kwuru ka a na-eme tata anyị nọ na uru ụmụ dị na mmepe obi ụmụ odogwu ife kwuru ka a na-eme
ka iwu ike na-akọwa. Agụ obi ụlọ tọrọ mmeri ya.
maka ndị na-esonye anyị isisi ọ ka wụ Ọgaziamaka onye na-akpụ na obi aṅụrị niile a mana ihe akwụkwọ anyị na YouTube na omenala Igbo by Ọgaziamaka anyị nọkwa na YouTube na omenala Igbo by Ọgaziamaka ihe akwụkwọ anyị na Facebook omenala Igbo by Ọgaziamaka ịfụkwa anyị na Amazing Love ọka bụ anyị anyị kwuru na anyị ga na-akpa ndị na-esonye anyị obi aṅụrị na mmemme festival a niile a ebe ọbụla ọ na-eme anyị ga na-edozi ụmụ ụwa ebe anyị ji wee bụrụ ọkasị akasị na peji anyị maka na anyị na-eje live na-egosi ihe niile a na-eme live and direct ife kwuru ka a na-eme ebe anyị nọ bụ na uru Ụmụdini Nnewi anyị ga nọ maka na ndị na-amaghọ ihe niile anyị na-egosi live peji anyị abụrụ ọ dị mma yuluku lesusi anyị na-egosi ife na-eme eme ife kwuru ka anyị eme obere oge anyị anabata Efo Forest nke Nnewi eji ajọ ọfịa Nnewi were mmarụ obere oge ọ ya abata
Ọka bụ agụ obi ụlọ ka na-akpa ndị mmadụ obi aṅụrị ife mkpụrụ ka a na-eme agụ obi ụlọ
mkpụrụ ka a na-eme omenala Igbo amaka nke awụ omenala ịgbapịa nkwụ okwu omenala Igbo siri nụ omenala ịgbapịa nkwụ n'ala Igbo ka anyị nọ omenala ịgbapịa nkwụ n'ala Igbo dịka o siri kwesị omenala ịgbapịa nkwụ n'ala Igbo ọ ka wụ na mmebe obi anyị ka nọ obi ụmụ odogwu n'uru ụmụ dị Nnewi ka anyị ka nọ na-egosi ihe onyonyo anyị live na Mezinlọv maka ndị na-amarọ anyị ka nọkwa na omenala Igbo bụ ọgazi amaka na Facebook nọkwa na omenala Igbo bụ ọgazi amaka na YouTube ndị na-amara amara live and direct ka anyị na-ebu I had a buffet, I had a baby, the more you look, the less you see. But you're in a good life and direct. On Thursday, when they Becky,
My vice chairman Adeko Jogo Bolito, all the way from Saudi Arabia. Papa Luku. Ọkabụna omenala Igbo by Ọgazi Amaka. Ihe afọ anyị na YouTube, fụkwa anyị na Facebook, fụkwa anyị na Amazing Love Live. Amazing Love Live ka anyị nọ.
mmadụ ka ịma na nne promote na the world ije na ọdịnarị vidio ka nne eme ị na-aba mgbe ịma ọ na-awọ niile na-afụ ya bụ ihe nọ nkịta na-epromotu ego ole ka ị kwụrụ m ije promotu